n'ihe omume anyị abụọ Ije Di Na Nwunye. Dr. Mrs. Mma Ole bara awụchala na mgbede a ịbịanye aka tinye ọnụ n'isiokwu anyị ga-elebake n'anya na nke mgbede taa. Dr. No, welcome. Ndewo. Ndị na-ege ntị ekelekwa m ọnụ. Ndewo. Ọ na-agakwa Dr.? Ọ na-aga ọfụma. Ọchịchị dị ugbu ọ na-adịkwa gị mma n'ahụ? Ele ọchịchị ka ịkọ. Oke Tinubu. Mba. Anyị hapụ ebe ahụ, anyị gbuo n'ubi onye anyị kọrọ. Ọ dị oke mkpa. N'ubi onye anyị bịara na nke ya. O wee bụrụ ya. Ị gụkwara na mgbede a mụ na Nwaada Clara Nwokeọcha na Dr. Mrs. Mma Ole bara ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyụọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. O nwere isiokwu ọgwụ dị oke mkpa anyị ga-elebake n'anya. Ihu isiokwu a n'ezie ị ga-ekweta na ọ na-eme n'ihi ya bụrụ na redio gị ọ dị gị ebe dị anya ị ga-agbalị bukọta ya nso gbalie ya elu ma hara anyị nke fọrọ. Uchenna Clever Ọnụọha bụ aha m. Nwa gara mmanya zuzere nke ọma nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị jee nnọọ jetanyecha mmiri na akpịrị ma lọghachi anyị abịa nnọọ leba ya anya bụ isiokwu anyị ji wee wụchaa na mgbede a. Gekwa ntị, anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro okwe n'ịlụ nwaanyị nwere oke ọchịchọ, a desperate woman. Nke a bụ isiokwu anyị ga-eleba anya na mgbede a, ịlụ nwaanyị nwere oke ọchịchọ. Anyị ga-eji nwayọọ leba okwu anya maka na asị ihe karịa asị ma egene tụọ ya aka. Nye ndị na-amaghị, anyị nọ live na Facebook, anyị nọkwa live na YouTube, nọrọkwa live na X on Instagram. Anyị ga-agbalị ga ebe ahụ ga-chọọ Echo FM 100.7 klik ịkpam kiriwe anyị, zibatara anyị ozi na ajụjụ anyị ga-ajụ gị bụ nke pụrụ na gịnị ka ọ pụtara ma asị na nwaanyị nwere oke ọchịchọ? Kedu ihe ọ pụtara ma asị na nwaanyị nwere oke ọchịchọ? Gịnịkwanụ na-akpata nwaanyị inwe oke ọchịchọ? Nke a bụ isiokwu anyị ga-eleba anya na mgbede a, n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ. Ya bụrụ ma anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara, nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egele ije ka ọ dị Igbo mụrụ nze ma ụzọ anyị alọghachiela ịbịa lebakene ya anya. Bụ isiokwu agbadoro ụkwụ n'ịlụ nwaanyị nwere oke ọchịchọ, a desperate woman. Nke a bụ isiokwu anyị ga-elebake n'anya na mgbede a.
na-abịa ịbịagbuwe oge ọbụla ka mmalite ebe ị nọ Dr. Mrs. Mma Olebara, nwaanyị nwere oke ọchịchọ, kedu ihe nke a pụtara? nwaanyị nwere oke ọchịchọ pụtara na nwaanyị a onwe ihe na-ezuru ya, onwe ihe o nwere na-ezuru ya, nwekwana ihe di ya nwere na-ezuru ya. Ọ na-achọ ịgbapụ n'ezi ka ọ gaa lee ihe ndị ahụ ọ na-enweghị nweta ya n'aka ndị ọzọ. Ya nwaanyị inwe oke ọchịchọ. Ngwa ka njụke na-ege nwaada Clara nwoke ọcha, kedu ihe ọ pụtara ma a sị na nwaanyị nwere oke ọchịchọ? Dịka mọmi siri kwuo n'uche nke m ọkwa ije gbakwunye na nke o kwuru, ọ nwaanyị ihe o nwere na-anaghị ezuru onwe ya na-eju ya afọ. Ị na-aghọta? Bụkwanụ nke ga-eme ya na ka ọ ga-achọrịrị ka o mitie ọp, ọ na-adị ya ka ọ na o mitiga hụ ọp, oruge hụ n'ogo ndị ọzọ ole n'anya level ọ chọrọ ya. Ya na-emezi ihe ọbụla o nwere ike, ọ chara chọọchị agbute ya ka ọ hụ na o ruru n'ogo ahụ ọ chọrọ iru. Ka njukene, kedu ihe na-akpata nwaanyị inwe oke ọchịchọ? Dr. Mrs. Mma, ama m nwere ka ị nwere ike isi rụtụ ya aka bụ ihe ndị ị chere na-akpata nwaanyị inwe oke ọchịchọ. Nwaanyị na-enwe oke ọchịchọ, ihe na-akpata ya dị ọtụtụ. Abịa n'ebe nwaanyị na-achọ oke ọchịchọ, nwaanyị ahụ ọ na-achọ ịga nweta ihe ahụ ọ na-enweghị n'ụzọ ọbụla, ma ọ chara achagbute ọchaghị achagbute, ụtọ ọbụla o si dị. And ụdị nwaanyị a na-enye di ya obi ụtọ, ọ na-ekonwe di ya obi n'elu, maka na ọ pụọ ihe a ga na-eche onye ma ebe ọ gara, onye ma ihe ọ gara ime. Maka ọtụtụ ezinụlọ akụghasala n'ụbọchị taa duto nwaanyị nwere oke ọchịchọ. Ọ na-aga gafere gaa ebe a sị ya agala aga iji wee hụ na o nwetara ihe ahụ ọ na-enweghị. Nwaanyị ọbụla kwesịrị inwe ojuju afọ n'ebe di ya na ezinụlọ ya, mana ebe ihe ụfọdụ na-ahapụ ezinụlọ ha gbakwuru nwoke ọzọ, mebi ọ chọrọ ego, ọ chọrọ ibi ndụ okomoko, ọ chọrọ ịzụta ihe ahụ ọ na-enweghị, ihe ndị ahụ di ya na-enyegaghị, ọ na-achọ inweta ya n'aka nwoke ọzọ. Anya nụ n'ọtụtụ ụmụ nwaanyị dị ụta ndị si na ụdị oke ọchịchọ tụfuo ndụ ha. O nwere ike mere na nso nso a nwaanyị hapụrụ ezinụlọ ya gbakwuru soro nwoke ọzọ gawa obodo ọzọ, gaa ha aga ihe mgbe chi fọrọ, nwaanyị eteta hụ nwaanyị awụrụ na osiledo ha manụ mma nwere ihe nwoke ọ chụrụla n'ego tụfuo ndụ ya, ya nwụọ, abịa kpọwazie di ya si achọwa ya, onwe onye ọ gwara ebe ọ na-aga, abịara chọwazie, tinyecha ma na redio, tinye anansment, tinye ebe niile na achọga nwaanyị dị ụtọ achọ. Mgbe a bịaziri bịa nweta nkụkọ ebe ọ nọ, abịa hụ na nwaanyị anọzi na mọchụarị. So ụdị ihe ndị a na-ebute nsogbu n'ezinụlọ, maka na ugbu a o metarala ezinụlọ ya ihe ihere, o metarala ha obi mgbawa, di ya ga na-anọ n'iwe, obi ọjọọ mgbe ọbụla, maka na nwoke ọbụla chọrọ udo n'ezinụlọ ya. Nwaanyị ọbụla kwesịrị ime ihe ga na-eme di ya obi ụtọ, na-enye di ya obi ụtọ n'ezinụlọ, mana nwaanyị na-enwe oke ọchịchọ na-ebutere di ya obi mgbawa. Ị na-ele anya na ezinụlọ ụfọdụ ụmụ nwoke na-enwezi obi mgbawa, high blood pressure, emotional trauma, ihe nsogbu dị iche iche na-adakwasị ha maka na ụdị ndụ nwaanyị ha na-ebi. So ihe ndị dị otu a na-eme ka families nọrọ n'ọgba aghara, famili anaghị anụ n'udo, onye ọbụla chifo, onye ọbụla agawa, kama nwaanyị ga-akwanyere onwe ya ugwu, chọọ ihe ọ ga-arụkwa, na ọ bụ na di ga-eji hụ ịrụkwa na ụrụta, chọọ ihe ị ga-eme, nwetakwana ego jinye aka n'ezinụlọ, na-awụghị ịgbara gawa ebe onye ọzọ nwoke ọzọ ga-emere gị. Ụfọdụ kwana uwu ndị na-enweghị satisfaction, ojuju afọ, ha ga-achọ mebi di ha anaghị enyezucha ha otu ha si chọọ, ha achọwazi ịga ebe ọzọ ka nwoke ọzọ nye ha satisfaction otu ha siri chọọ. Maka na ụmụ nwaanyị dị ụta ọ eziokwu enweghị justification, onwe ihe
kwesịrị ịwụ na ọ maka ihe a maka na di gị enye gị ahụ gị otu o si gụọ gị nwere m ike na-etinyetụ bekee ntakịrị nwere ike di gị asatisfai gị ahụ gị na bed maka na nwoke ọbụla nwaanyị ọbụla kwesịrị inwe ojuju afọ ebe di ya nọ mana ụfọdụ na-abịazi ihe ndị ahụ di ha na-enye gị ahụ ha na-achọ inweta ya ebe ọzọ like ọnwụ na-abịa n'ezinụlọ ugbu a ụmụ nwaanyị na-achọ attention ka nwoke na-elekwasị ha anya ịma anyị nwe ụmụ nwaanyị anyị dị ka flower garden a ga na-etinyetụ efesa ya mmiri etinye ya manure efe ya mee ya ka ọ dị love romantic activity ka ọ na-aga ọfụma na ezinụlọ mana ụfọdụ ụmụ nwoke dị ha anaghị enwe ohere ile nwunye ha anya ụfọdụ n'ime ha dị too mechanical na ha na-eme ihe ha mee ha na ha hit ha arụ ọnụ ha kụ ha na gbum ịhụ ihe ọzọ ha ga na-eme ọzọ ikwu ejụkwanụ ma nwaanyị gị ọ dịkwa satisfied ihe ma nnọọ ke gị 1-2 ọ gaala ọ gbapụla nwaanyị abịa lechaa ya nwoke anakwa na satisfy m ka m ga chọrọ satisfaction ebe ọzọ ihe ahụ ihe na-ebutecha ụmụ nwaanyị ga-agba n'ezi even though ọ dịghị justified but ọnwụ ihe na-ebutecha ụmụ nwoke kwesịrị ịma ihe nwaanyị ha chọrọ nye ha attention nye ha affection nye ha ịhụnanya nye ha otu o si dị mma maka o nwere aha ụfọdụ kwesịrị ịdị na-akpọ nwaanyị gị sweetheart honey Clara na-akpọ Uche odogwu hapụ kene Clara dọkịta ka anyị kọọ ihe ọzọ onye gụrụ chere kene jidegede okpu gị ebe nna mara na calm down o sule gị o sutole gị ugbu a mebọwa m gosiwa ma ọmịnị iji atọ m n'ọnụ gị na-akọ ihe ị na-akọ my 2,700 naira n'ụbọchị ụnyaahụ nsi Douglas na-agafe amaghị na akpa nri foro erifo 2,000 ahụ esi ebe ahụ dapụ Clara na-akụkere m ọchị bịa na redio na-eme onye ọma iruo na WhatsApp gị were emoji ntọọ na-emere m mọmị gaa don't worry mụ na ya okwu mụ na ya nọ n'eluigwe a ga na-akpọ ele the last time ị gwara nwunye gị I love you ụfọdụ a na-agwa nwunye ha enweghị ihe dịka romantic activity in the family mgbe ọbụla nwoke agbapụla mgbe ọ na-alọtala nwaanyị na ụmụ ya alabana ihe ọzọ ọ ga-achọ ele orie nri ahụ ọlaba 1-2 ọlabana o kwuwe n'ụra nwaanyị ihe ndị a na-enye nwaanyị obi ụtọ nwoke kwesịrị ịma ihe nwaanyị ya chọrọ ọ dị oke na-enye ya ihe ọ chọrọ na-enye ya mgbe ọbụla na-emekwa na appreciate ụmụ nwaanyị chọrọ appreciation but ile anya ụfọdụ ụmụ nwaanyị ihe ndị a ha na-enweta ya n'ezinụlọ ha na-enwetazi ya outside ị ga-apụta outside nwoke ejide gị aka sị hey honey you look sweet you look fine ị ga-agwabekwa gị ị nwere ike ị gara mechi isi gị ama mma ịbata di gị ahụ dị isi ahụ imere ijiri efe ọgbapụta di gị ahụ dị si hey efe ka iyi ama na mma ha anaghị epraise nwaanyị ha so ha pụtazie n'ezi nwoke ọzọ asị hey nne you look so sweet ihe ka ahụ atọkwa ha ka ilebake n'anya na o nwere ka isi wee rụtụ aka na ọghọm dị na nwaanyị inwe oke ọchịchọ o nwere ọtụtụ ọghọm bịara rụtụ aka na ya na nke mbụ ịma nwaanyị inwe oke ọchịchọ bụ nnọọ ihe mmapụ obi nye di ya ọ bụ echeta ebewe di ya mgbe ọbụla di ya bịara nnọọ bịa cheta nwaanyị dị otu a nwaanyị ya ji bilu zuo ya ahụ zụtakwa nka zụta nka ọ zụtara ya wig ọ zụtara ya ekwentị ọ zụtara ya ụgbọala ọ naghị eju ya afọ ọ dabara adaba n'ọkwa ya nwaanyị dị otu a bụ echeta ebewe di ya ọ eziokwu nwaanyị dị otu a nwaanyị ọbụla kwesịkwara ọwụ na di ya weta ihe ndị ahụ ọ ga-ebu ụzọ gbara ọnọdụ di ya ego ole di ya ji mana ụfọdụ na-ezoro nwaanyị ha o nwere ike nwoke ahụ jicha ego ahụ ọ gaghị ewepụta ya n'ezinụlọ nwaanyị ga na-ata afụfụ ochie ole sọ ya nwa agaghị ele anya jụọ si enwekwara ihe nọ n'ezinụlọ ọsọ nwaanyị o nwere ike pụwa na drop 2,000 ma drop 5,000 gbakwara m ihe 5,000 ga-eji azụta ozuola isi ofe ka ozuola ime stew ka ozuola ịzụta garị ka ihe ndị eji esi nri beta o nwere ya drop obeta ịhụ mgbe ha pụọ ebe a na-eri na-aṅụ
ile tebụl a na-esi ewu nọ ya, nkwobi nọ ya, pepe soup nọ ya, mmanya dị iche iche assorted ha na-eri na-aṅụ beta ọ je pụwakwara were 5,000 drop ọra nwaanyị. So ihe ndị a na-eme nwaanyị obi a na-adị ya mma, ọ na-eme nwaanyị obi a na-ahụ ya si leenụ ihe niile afụfụ niile ya na-ata n'ezinụlọ a, nwoke anaghị eme ya appreciate. So ụmụ nwoke kwesịrị ime appreciate efforts nwaanyị ha na-etinye. Mọmị ahụ na m ebe ị na-aga ọ dị ka ị na-apịara ụmụ nwaanyị gị defense. Mana nke bụ eziokwu bụ na ịma na awụ nwoke ataki a bịara bịa hititu anyị kpa. Mana nke bụ eziokwu bụ na mọmị o nwere ụmụ nwaanyị ọ na-abụ ọsọkwa gị ga-adọtuora ha eluigwe, ọ gaghị eku ha n'anya. Nwaanyị ọ ga-chere nwaanyị ọ ga-abụ inyegode ya 10 million naira, ọ naghị eku ya n'anya. Ọ chọghị ịma ma ị na-anwụ anwụ ma ị na-efu efu. Kedu ka nwaanyị ga-esi nọrọ imi ya na di gị akpaghị ojichaghị ego otu ahụ, ime ego ole ma ka mkpata ya si wee dị ka a sị na di gị na-anya bọsụ Imo, ọ na keke bọsụ ndị a. Gị bịala di gị ahụ mapado ya biil 500,000 naira in 1 week, gị kechiri ya na ọ ga-azụtarịrị gị ihe 500,000 naira. Nwoke a na-asị gị mọmị o kedu ebe m ga-esikwa na-akpata ụdịrị ego dị otu, oke give me time. Gị were ahụ ya mkpanye ọkụ jiso ya, ọ bata n'ụlọ gị were okwu na ụka jiso ya. Ma nwaanyị dị otu a ga-atụgharịzi wọọrọ di ya echeta ebewe obi mmapụ. O cheta ụlọ otu a, mgbe ụfọdụ o nwere ka ọ ga-esi cheta ụlọ obi amapụzie ya maka na ọ ma na agụ nwaanyị nọ na ụlọ. Ịma asị behind every nagging woman there is a man doing what he's not supposed to do. Nwaanyị ọbụla a na-eme nagging chọchọ na-ekwu oke okwu okwe di ya ṅụrụ mmiri tọgbọ iko, o nwere ihe ọ na-eme na-agbawa nwaanyị ya obi maka na ọ lụkọtaghị na-ekwu. O nwere ihe ọ hụrụ nwoke a na-eji ego a, ọ hụrụ na nwoke a ji ego, like o nwere nwaanyị bịara for counseling sometime na-agwa m sị m na di ya na ya gara mepee akaụntụ balansị di ya, na di ya bịa o were 5,000 drop ọra ha for the week, si ya na ihe ego ha ga-eji eri nri for the week. So mana ya gara o nwere alert batara na fonu di ya, ya ele anya hụ na di ya nwere up to 10 million. So gwado m otu nwaanyị dị ụta di gị nwere ụdị ego a, ị naghị eleta ezinụlọ gị beta ịpụ ebe ọzọ ị na-emefu aka. So nwaanyị a ga-asị ebe iji ụdị ego a nwaanyị gakwa na-eleta mụ na ụmụ m. Ikwesị your family is your priority, number 1 priority. Ị na-emegodi ihe ị na-eme outside, ị kwesịrị ibu ụzọ hazie ezinụlọ gị maka na ọ na-ehazighị ezinụlọ gị, ọ na nwaanyị gị iwe a na-ewe ya, ọ ga-ekwe gị ṅụrụ mmiri tọgbọ iko, ọ ga na-agụ nwoke ọbụla chọrọ udo n'ezinụlọ ya. Mana ọ bịaziela anya udo anụhụ onye wụ na ụfọdụ na-abịa ha gbasa ọrụ ha chọọ otu ebe oriri na nkwari ga-anọdụ na-eri na-aṅụ na-eche mgbe nwaanyị na ụmụ ya labara ya alọtawa. Ndị mma otu ahụ. So nwaanyị ọbụla kwesịrị ịma otu ezinụlọ ya dị, and ihe na-ebutekwa ya ebe a na-enweghị ịhụnanya. Ọnwụ na gị na nwaanyị gị ịhụrụ nwaanyị gị n'anya, ị kwesịrị gị na ya family marriage is a teamwork. Ụnụ abụọ na-etikọta aka mee ọrụ dị n'ezinụlọ, mana ebe ọ wụzi bịa ịhapụrụ nwaanyị gị, ịhapụrụ ya ihe niile, nwaanyị ahụ obiọma ga-akpa ya, ya ga-eme. Ụfọdụ na-eji amapụ beta ọ dabaghị adaba na nwaanyị kwesịrị ịmapụ n'ezi. Ekwesịrị ha abụọ eji otu obi zụọ ụmụaka Chineke enyere ha, maka na ebe Chukwu agọziela ha nye ha ụmụ, ụnụ abụọ kwesịrị ijikọta aka zụọ ụmụ ha. Beta ụfọdụ ụmụ nwoke na-eme early in the morning before ụmụaka etetala ha apụọla, mgbe ha na-alọtala ụmụaka ndị alabana, ọ dabara adaba. So ihe na-ebutecha o wee bụrụ ya. Ngwanụ ka ọ dị nwaanyị ọmọdụ ka o nwere ihe ị chọrọ ịgbakwunye. Iji gbakwunye na nke mọm ikwu gị, ịma ihe na-ebutekwa ihe bụ ụmụ nwaanyị nọwụ mgbe nda earlier stage ahụ ha ka na-etolite site n'ezinụlọ. Ụfọdụ mgbe mma ha ma nne na nna ha ga-asị ha ka ngwa lekwe oke nke gị ma ngwa lekwe ihe a zụtara gị, lekwe nke awụ nke gị.
mana anya ya ga-ekwu ya na nke ahụ e nyere ya ọ ga-achọ ka eweta nke onye a weta nke onye a mba ka enyekwuo ya ọ mgbe ọ na-eje ebido ya kwanye ihe mere o ji wuru oke n'ọrụ dịla ndị nne na nna iji rụọ ọrụ a ozugbo ahụ ị na-achọpụta ihe dị otu a n'ebe nwa gị ahụ na-etolite etolite dị maka na mgbe ka o ji epulite ma ị gasị mba hapụ ya ọ kawo nwatakịrị mgbe ahụ ọ na-epulite gị nwee ike tụpụ ya gị nwee ike kọrekt ya n'oge ịma ọ na-abịa ihe tiwe wee sepichie ya aka n'ọnụ ka ọ hapụ iti wọwọ ịma gaa n'ihu ma ọmị dịka Clara si kwuo ịma mgbe ha na-amalite ọhụrụ ọ mgbe ihe ndị a na-ebido ilele nwoke a hụ na ọ dị stingy ọ na-ewepụta ilele hụ na this man ọ naghị ọkia gahụ this man doesn't care for you ị na-asị mgbe ọ ga-echenji ma ụnụ lụọ o nwekwa ihe ọ na-echenji kama ọ ga-adị wọs ma ụnụ lụọ di na nwaanyị so ọ ka mma mgbe ahụ ị hụchara ụmụ danger signals ndị a gị ji nwayọọ mara na ụnụ abụọ adịghị compatible gị ji nwayọọ zere onwe gị mana ụfọdụ na-asị mba ka ha gawa mgbe ha gachaziri nsogbu adapụta ngwanụ ịma anyị nọ na-eleba ya anya bụ ọghọm dị na nwaanyị inwe oke ọchịchọ ka ọ dịkwa ọghọm ọzọ dịkwa na ya wee bụrụ oke ọchịchọ nwaanyị dị otu a ga-eme ka ịhụnanya di ya nwere n'ebe ọ dị taa mmiri ịma nwaanyị bịa nwee oke sex demand bịa nwee oke ọchịchọ ịhụnanya di ya nwere ebe ọ dị ga-abịa reduzuo maka na enweghị di ya ga-eme ga-ekwu ya n'anya ka ndị ọ ga-emekwa trust ala na the marriage maka na ebe mgbe trust pụrụ na marriage ma relationship that relationship is gone because o nwezi ihe ị ga-eme di gị ekweta di gị ekwere na ihe i mere ọ notisi ha na ụdị ndụ a ị na-akọzi elu ọ na-akọ ala ọ ga-asị ọkwụ otu o si eme onwe ọtrọst gazi ego ya na-aga Aba obi ya na ịgawala Asaba so ahụghị ebe ọzọ ihe ndị a na-eme nwoke a na-enwe trọst ebe nwaanyị ya nọ ọ wee bụrụ ya dịka ị na-ekwu okwu ma ọmị o nwere ka isikwa wee rụtụ ya aka na nwaanyị inwe oke ọchịchọ ọ na-akpata nwaanyị ịgba n'ezi eji m n'aka na omede na nke a nwaanyị ọzọ dị ka ibe ya wee bụrụ ọghọm ọzọ dị na nwaanyị inwe oke ọchịchọ wee bụrụ ọ ga-eme ka nwaanyị ghara ịdị na-erubere di ya isi nrube isi ọ ga-enye di ya ga-abụ ka o dịrị ego di ya nyere ya mere gịnị ha di ya nye ya 10,000 naira ya enye ya respect 10,000 nwoke ọbụla chọrọ respect na family ya and ọ bụrụ na o nwetaghị ahụ disrespect from his wife ọ ya na nsogbu adịla because the most important thing a man needs is respect ihe kacha mkpa nwoke chọrọ ọ bụghị dị na ọ kpọrọ gị laba na bed nye ya nsọpụrụ kwanyere ya ugwu ruru ya mana ọ bụzie na ịbịa leda dị gị anya nsogbu adịla n'ezinụlọ nwoke ahụ agaghị akpọ gị mmadụ ọ ga na-etritizi gị anyhow but ịbịa respect ya respect dịkwa reciprocal kwanyere m ugwu ma kwanyere gị ugwu hụ m n'anya ma ahụ gị n'anya o wee bụrụ ya ịma ihe mere okwu a ji wee dị mkpa wee bụrụ o nwere ụmụ nwaanyị ọ na-abụ di ha nye ha 50,000 naira ha enye ya love ha amanyere ya love 50,000 a na-amanye ya amanye di ha nwanyezie ha 100,000 naira ha amanyere ya love 100,000 ịma na o nwere ụmụ nwaanyị ọ na-abụ ibutere di ha nri ha anaghị eme ya ibutere di ha nri ha nwa anaghị eme ya mana o nwere ala ka ha si gwa di ha si gotere m ihe a ma di ha gote ya mgbe di ha na-alọtara ebutere ha gịnị nri ahụ ozugbo di ha na-ericha ebupụla gịnị nri ahụ ama m na-aghọta enwere ike ebute nri echefuzie mmiri maka na nwoke ahụ nyere ha naanị 100,000 nwoke a welitezie aka nye 150,000 mgbe a ga-ebute nri echete mmiri ama m na-aghọta iji wee gwa gị na o nwere ọtụtụ ụmụ nwaanyị na-enye di ha love n'ihi ogo ụdịrị ego di ha mere gịnị nyere ha mana o kwesịghị ịdị otu ahụ ma ọ mee uche ya ma agwa gị o nwere nwaanyị bịara for counseling na my office recently ya na-agwa m sị m na ya create ala timetable for di ya si ele otu we create timetable iji agwa di ebe ọ ga-aga na timetable mgbe di ya ga-abịakwute ya
mgbe ha ga-enwe mmekọ ịnọkwa na before ya na di ya enwe mmekọ di ya ga-ebu ụzọ weta ego na ọ ga-ebu ụzọ deposit some amount of money. ihe onye a na-akọ ihe mere eme ka ọwụ ihe mere na ihe mere eme ka ọ bụ na Nollywood ọwụ Nollywood o bega na ezinụlọ dị iche iche ruo taa ruo echi sef ụfọdụ na-ekreti timetable ya uzi na-ekretizi artificial scarcity ịnọkwa for the man and that man ga-agawa chọwazie roadside black marketers roadside marketers ka ha nwee ike because so create ala artificial scarcity in the home the man efile na ya agakwa na anụ nkịtị ebe nwaanyị ya nyege ya condition na-enye ya timetable nye condition punishing him nwaanyị ya ga-ejizi na-elezi ka ya gazie ebe ọzọ ga-chọrọzie satisfaction ebe nwaanyị ya na-agazi satisfaction ya aga n'ebe ọzọ gawọrọ mmemme enwere ike gara aga bute HIV and AIDS ya wụ ihe nwunye ya pushuru ya maka nwoke asị m na ya gacha ọrụ ya alọta lọkwa ebe a na-eri na-aṅụ mgbe ahụ ha nọ na-eri na-aṅụ otu nwa agbọghọbịa abịakwute ya sị ya were n'ụwa mbọ nwaanyị ewere ya sị ya ele ihe ọ chọrọ sị ya chọrọ isi ewu ewutere ya atachi isi ewu ha aṅụcha sị ya ka ha gaa n' one end ebe ahụ ka ha nụzi mechaa ihe ha na-eme egwu adagharịa agala test eridie HIV positive so ya wụ nsogbu anụ n'ezinụlọ a m na-agwa gị ruo ugbu a taa so ọ dabaghị adaba ọ dị egwu ike agwụla ịma ọghọm ọzọ dịkwa na ya bụ ihe dọkịta wee bụrụ ịma nwaanyị inwe oke ọchịchọ nwere ike ime ka di ya nọrọ ebe ọ na-achọ imete ya mma nwofuo ma ọ bụ bute ọbara mgbali elu ịma iwere oke biilu jiso nwoke na-aga ya na echiche na-eme o nwere ọtụtụ ụmụ nwoke na-anụ olu anyị na mgbede a ihe ha na-eche ugbu a gụchala biilu nwaanyị ha mara ha ka ha ga-esi eme ya bụ ihe maka na ha emetighị ọkwa ezigbo nsogbu nye ha ọ bụ ezigbo nsogbu agaghị alọta nga ka mgba n'oge nwaanyị ọma ha na-eme itighị ọp abalị adịghị sure for them ha ga-enye ha baki na a ga-abaki gode ha n'abalị a ga-echenyere ha ihu n'ahụ aja maka na imiti hụ ọp target enyere gị dịka nwoke ị na-eme iti hụkwana ọp ahụ ịbata agaghị ajụ gị ma ị ga-erikwa nri ma ị ga-eme gịnị ị ga-asa ahụ mgbe ụfọdụ nwunye gị ahụ agaghị ekele gị maka na imiti hụ ọp ya target mana ọ kwesịghị ịbụ ihe dị otu ahụ na nwaanyị ga-abịa bụrụ ibu arụ nye di ya gị bụrụzi ihe di gị na-aga ya na echiche na-eme maka na o chetara biilu ịmara ya ma ome nke a jọgburu onwe ya ụfọdụ ụmụ nwoke esila otu a tụfuo ndụ ha ụfọdụ ejile maka ya tinye aka ebe na-adabaghị adaba ụfọdụ agala ji maka ha ga zuo oshi ụfọdụ ejile maka ha banye yahoo ụfọdụ ejile maka ụdị ụmụ nwaanyị dị ụta mee ihe banye na ritual iji wee nwetakwa satisfy ya nwunye ha so ụfọdụ ihe ndị a na-ebutere ụmụ nwoke ọnwa erughị eru obi mgbawa ọbara mgbali elu hypertension emotional trauma ha labazi obi a na-akụ ha kpum ha anaghị enwe ezumike ebe ọbụla ha nọ ha dị restless so ụmụ nwaanyị biko na kwesịghị ịdị ụtọ onye ọbụla nyere ezinụlọ ọ dị ego o wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ ga-eme ka nwaanyị ghara inwe ntụkwasị obi n'onwe ya nwaanyị bịa nwee oke ọchịchọ ọ gaghị atrọstụzi onwe ya ọ ga-abịa dipendi ya n'aka ọ gaghị da trọst n'onwe ya dị ịma tupu mmadụ atrọst onwe ya ị ga-abịa nwee nke a na-akpọ ojuju afọ ị ga-enwe gịnị ojuju afọ na-ebutekwa mmadụ ịtrọst gịnị onwe ya o wee bụrụ ya ka ọ dị anyị ga-akpọpe akara ekwentị maka ndị na-ege ntị ịkpọbata tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka na mgbede a ajụjụ anyị na-ajụ wee bụrụ gịnị ka ọ pụtara ma asị na nwaanyị nwere oke ọchịchọ gịnịkwanụ na-akpata nwaanyị inwe oke ọchịchọ ya bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu a ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ ga-zibatara anyị ozi iruo na Facebook chọwa Eko FM 100.7 ma ọ bụ gị dị naanị Eko FM klik ịkpam zibatara anyị ozi mgbede ọma
Hello, Bedoma. Uche. Ndewo. Our own mommy. Good evening. Ndewo. This is Desmond. Worry. Okay. Mommy, who knew that? Uche Kemo. Can you open a problem? Can go on in this. Homework, however, for that mentality, I'm a man. Okay. I can do whatever thing. Because only one you don't like it, I don't like this thing. Kayanti. Or be me, you want to write. If I tell you too much, yeah, but yeah, lama, put on the support. Cherekene can again to number that. Egegam, oh no, I want to make it. Watara ajụjụ anyị na-ajụ bụ na kedu ihe mere ụmụ nwaanyị na-eji enwe oke ọchịchọ ịdị desperate. I'm coming, yes. Now, for the Umuko Nesucha Epushi, Umwanya. Then we have Clara Pulsi, who be from the parents, I 100%. Because why? Okay, graduation, mommy, got to so many schools, there's some cannot 5 years, 6 years. As long as here, one boy better, some years in Okay. It's true. So, one mega add Azora and Kaifu, Menzo pancakes. Make up Yazora wine. Two bidon has made beauty. So give me one, but only a single kind. Jagan for Borola, in Onamjo, so Mona meet up to her standard to meet up to her needs. Young said that no, I'm not compatible to be with this person. Oh, going to keep her future husband, but because of all that this person can't be able to meet up to my demand. So, or classify or categorize that the person is not for her. So please. From parents, just come back to idea. Ndewo. Ya gaziri gị nọ ịgbalị ala gbadobe ebe ahụ. Mgbede ọma. Nke a kụchapụla ọka n'ebe ahụ na mgbede a. Odogwu na redio kembụtụ na eko. Ndewo. Ya dịla adọwa eko. Ọ na-adịkwanụ loud. Gị nwa m ihe na-ege. Odogwu na redio, odogwu ị na-agbalị o, ka ịhụ na ihe ma ọ na-egosiri. Clara na-enwe uche ndidi uche na-agbalịkwa ọ na-agbalị onye na-akpọchiri ufe ego ya biko na-enwele ya ndidi biko uche onye gị na ya na-ekwu ma isi akwa na-abịa ma ọ na-ekelele gị Ndewo uche Mike E. Biko uche onye mkpụrụ isi ije na kem na nkenke wee ma ihe niile ma ọ na-ekwuru na ọ kwụsịala ihe na ọkọla mkpa na isi efu ewetala achị onye mara atụ ya atụọ n'ife ihe mpa na-atọ ga-atọ n'ala na nke mbụ m chọrọ ịgbakọ ihe kpatara ihe ụmụ nwaanyị bịa na ya ewere na ịhụ na onye ka emele ke ịhụ na papa Okechukwu azọ ala nwaanyị ya venza papa Okechukwu azọkwala anyị mofon dị like this uche ka ịghọtara ihe ahụ na-eme gịnị gbara eji na-eme gịnị na-agbasasị ya were bụ isi kwuo eru n'abalị ya paaki ya fesie wọl even jụọ nri ọ ga-eri ịghọtara so ụmụ ihe ndị ahụ a na-arị mma o mere ha sọ ụmụ nwoke tibacha aka na ihe ọjọọ so ụmụ nwaanyị na-eme ị ka nọ ya otu aka enwe n'ofe tupu ya awụ aka mmanụ Clara ama m na ị ga-eme ya wepụkwa ya na ị na-eme ya wepụkwa aka n'ofe Ndewo ya gaziri gị nọ Mike E. Ịma Dr. Mrs. Mma Olebara ahụchakwala m ihe niile ịhụrụ nke nwaanyị iji maka na ikekwe nwere ihe ọ rịọrọ di ya na-emezubere ya ya eji maka ya na-enupụrụ di ya isi di ya kpuo elu ya ekpuwe ala ya ahụtazie di ya dịka ewu n'ezinụlọ maka na nwoke mmadụ ihe ahụ ọ sị ya mere ya nwoke ahụ ejighị ego imere ya ihe ama mme na-aghọta o nwere ụmụ nwaanyị ọ na-abụ asị di ha gotere m akwa ikekwe ndị nke ọzọ ji ego emecharala ha nwunye ha zụtarala ha nwunye ha akwa ndị a mana di nke ya nwa ejighị ogotebe ha eji maka ya na-ebuso di ha iro nke a jọgburu onwe ya ọ jọgburu onwe ya ọ ebe ezinụlọ ebe na-enweghị nghọta nwaanyị ọbụla kwesịrị ịghọta ụdị nwoke ọ lụrụ mara mgbe di ya ji marakwanụ mgbe di ya na-eji hụ di ga-esi na eji hụ mana ebe nsogbu na-adị nwoke ahụ ga-ejide bịa tụwara nwaanyị asị si na oji hụ ịtụọrọ ya asị it means ọ gaghị believe anything i kwuru so ka mma nwaanyị gwa nwaanyị gị eziokwu ịgwa ya eziokwu ọ ga-aghọta ma ịzụtaghị ya taa ịzụta ya echi ọkwa otu ihe ahụ o wee bụrụ ya ka ọ dị na Facebook anyị ozi akarịkwa na nke a si n'aka
Ela Ijeọma ọsị mgbede ọma ndị nke m na nghọta nke ya nwa ha n'ihe na-akpata ya bụ isi otu ọjọọ ọkwa ị na-aghọta o wee bere anya hụ na nke gị Cristiano Osuọha ọsị mgbede ọma Uchenna na Clara isi ohizi bata ozi gị so ọ dịghị mma nwaanyị ime oke ọchịchọ na mmadụ kwesịrị ya nwee ihe ya ezuora ya ọ na-ekele Chineke maka anyị abụọ ya gazikwa ịnọ ka ọ dịkwa ka anyị gaa n'ihu ịzụ ọkpụkpọ oku mgbede ọma ya Uchenna na Clara ndewo no. My own mommy. Kachison. Yes. I'm glad to hear your voice. Ndewo. Thank you very much. I heard the flyer. They posted it earlier. Met Tiga Alarm. I was following your program. Okay. You are really a mentor. Honestly. May God continue to grant you strength upon strength. Amen. In Jesus' name. Amen. Yes. Yeah, I am I am calling from where the West Local Government. Yes, Dr. Maimana, I never been Nwaanyi. But I think I took based on our little experience. Okay. Now, I can be cool boy. Can bow that most of our manager by the she no bara. Okay. While our family get it. I'm walking one, that opera can women, that whole one. Then two, it was you like there are certain clubs. Just on the Sunday, in my 9 days, I got it from hotel. I just watch how many things at the Mokorobia. On the Sunday, Doctor, you listen. I got chocolate like Kachison. No, I got one money, and you don't get my I got it. I got your pussy away to what I'm saying is this. If you're on the Sunday, just to some of these hotels, that whole club on the Mwana, so ladies of Nigeria, so ladies club of Africa, this and that. Yawo wine. Or for the house of white and white, house of herring bomba. And you see that what they are doing there will no show up. But there is no tangible thing in Omega. So if somebody's wife is part of that club, maybe don't came where go to Bagamoto, maybe I jogging job. So you begin to have that mentality so that again we can meet you up. Am I making sense? Yes. So at meeting next Sunday, I got 50,000. Gabalema, Magibaba. So, 50 kg and so on. So, women should be mindful of the club they join. Men get what you don't have. Be contented. They want to lecture. Ndewo ya gaziri gị no Kachison ekpuwe aka ọ dị gbapụ ya ọsọ nwaanyị ọma na Facebook. N'ozi nke si n'aka Mọmị Adaeze si nekedezi bata ozi ya na mgbede a ọ sị ewo nke a kụchapụla biko ya ewutele gị no ngwanụ ọ dị ka nnọọ ya bụ ozi apụọla ya ewutele gị no ngwa gaa n'ihu nwaanyị ọma. n'aka Mọmị Adaeze si nekede ọ sị ụmụ anyị dota ụdị ha nwụọna n'anya ha ebe ha nọ maka na enweghị di ha ga-eme ga-abịa nnọkwu ha n'anya na ihe eji akpatakwara ihe a enwe anyị na-eji eme abịa nnọọ nwe oke ọchịchọ na-esite na oke ajọ enyi na ghọta ajọ di ajọ nde agbata obi na ajọ otu dịka nwoke arụtụkwara ya aka na kpụrụzie gawa ọ sị nwaanyị kwesịrị iwetara di ya na ezinụlọ ya ọṅụ na-aghọta ọsị Chineke ozi anyị niile ndewo ya gazikwa o wee bụrụ ya ka ọ dị Dr. Mrs. Mma anyị ga-achịkọlọta ya na nke mgbede taa kedu okwu ndụmọdụ ị nwere inye nwaanyị ọbụla na-enwe oke ọchịchọ ka anyị wee nwee ike chịkọlọta ya? Ana m asị ụmụ nwaanyị ọbụla onye ọbụla jisie ezinụlọ ya ike hụ di gị n'anya wepụ oke ọchịchọ maka na ọghọm nọ na ya karịrị uru ahụ ị na-aga ịnweta ihe ahụ ị maghị ebutere gị aha ọjọọ butere ezinụlọ gị aha ọjọọ wepụ aka na ya udochia na ezinụlọ dị iche iche ya gaziere gị nọ Dr. Mrs. Mma maka ịbịa nọnyere anyị na mgbede a ya gazikwara gị Nwaada Clara nwoke ọcha maka ikpebi na ị ga-agbaghara ma nna zụtahụrụ gị igwe ahụ n'afọ a
Wala fa. Adiego. Kodi Igbo mọrọ nzama m ọzọ nọrọ ebe ahụ agagharị olu ọzọ ị ga-anụ ha bụ nke m nwa n'onwe m n'oge na-adịghị anya bụ mgbe m ga-alọghachi maka iwetara gị akụkọ ụwa emekwala ngagharị. Ọ kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 4 nke ọnwa 5 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anụrụ na Peter n'otu Labour Party emeela ka ọhaneze mara ego ole ha ji ere akwụkwọ tiketi maka ndị ga-eji ọkọlọtọ ha azọkwa onye isi ala na nke gọvanọ. Ị ga-anụrụkwa n'otu pati APC agbatịkwuo n'ụbọchị ha ga-akwụsị ire akwụkwọ tiketi ha. Ị ga-enwekwa ohere nọrọ n'otu na-ahụ maka egwuregwu bọọlụ na mpaghara Afrịka bụ CAF apụtala mee ka ọhaneze mara ụbọchị ha ga-amalite akụmbọọlụ nke iko AFCON nke afọ 2027 na-abịa abịa. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Otu Labour Party apụtala mee ka ọhaneze mara na ọ bụ nde naira 50 bụ 50 million naira ka ha ga-eji ere akwụkwọ tiketi ha maka ndị chọrọ iji ọkọlọtọ ha azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Ọ bụ onye ode akwụkwọ mgbasa ozi ya bụ otu Labour Party n'ala anyị bụ nwa amadi aha ya bụ Ken Asọgba bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ya bụ Ken Asọgba gakwara n'ihu kọwaa na a ga-enye onye ndu otu pati ahụ ma bụrụkwa gọvanọ steeti Abịa bụ Alex Oti akwụkwọ tiketi otu pati ahụ n'efu iji zọ ha ọkwa gọvanọ steeti Abịa. Ya bụ otu Labour Party site n'aka onye ode akwụkwọ mgbasa ozi ha ahụ bụ Ken Asọgba gakwara n'ihu mee ka ọhaneze mara na ha ga-amalite ire akwụkwọ tiketi ha n'abalị 6 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya ma kwụsị ire ya n'abalị 16 nke otu ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ya bụ otu Labour Party gakwara n'ihu mee ka o doo ọhaneze anya ego ole ha ga-eji ere akwụkwọ tiketi ha maka ọkwa dịgasị iche iche n'ala anyị. Ha kọwara na ha ga-eji nde naira 3 bụ 3 million naira ere akwụkwọ tiketi ha maka ọkwa ụlọ nzukọ omeiwu bụ House of Assembly, jiri nde naira 5 bụ 5 million naira jiri akwụkwọ tiketi ha maka ọkwa ụlọ nnọchite anya ala anyị bụ House of Representatives, jiri nde naira 10 bụ 10 million naira jiri akwụkwọ tiketi ha maka ọkwa ụlọ nzukọ Senate, jiri nde naira 25 bụ 25 million naira jiri akwụkwọ tiketi ha maka ọkwa gọvanọ, ma jirizie nde naira 50 bụ 50 million naira jiri akwụkwọ tiketi ha maka ọkwa onye isi ala. Na nke yitụrụ nke a, otu pati African Democratic Congress bụ ADC apụtala mee ka ọhaneze mara ka ha si hazie ntuliaka elu praịmarị ha. Ya bụ pati kọwara na ha ga-amalite ire akwụkwọ tiketi ha maka ọkwa
maka onye ọbụla ga-achọ iji ọkọlọtọ otu pati ha azụ ọkwa nke a maọbụ nke ọzọ n'ala anyị malite n'abalị 5 nke ọnwa Mee ruo n'abalị 10 nke ọnwa Mee nke otu ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ha gara n'ihu kọwaa na ọ bụ n'abalị 21 nke ọnwa Mee ka ha ga-amalite ntụliaka elu praịmarị ha, ebe ha ga-eme ntụliaka elu praịmarị maka ọkwa gọvanọ n'abalị 22 nke ọnwa Mee ma mee ntụliaka elu praịmarị maka ọkwa onye isi ala n'abalị 25 nke ọnwa Mee ka ọ dị. Ya bụ otu pati African Democratic Congress bụ ADC mekwara ka ọhaneze mara na ọ bụ otu narị nde naira bụ 100 million naira ka ha ga-eji ere akwụkwọ tiketi maka ọkwa onye isi ala ha, jiri nde naira 50 bụ 50 million naira jiri akwụkwọ tiketi maka ọkwa gọvanọ ha, jiri nde naira 20 bụ 20 million naira jiri akwụkwọ tiketi maka ọkwa ụlọ nzukọ seneti, jiri nde naira 10 bụ 10 million naira jiri akwụkwọ tiketi maka ọkwa ụlọ nnọchite anya ala anyị, ma jiri nde naira 3 bụ 3 million naira jiri akwụkwọ tiketi maka ọkwa ụlọ nzukọ omeiwu steeti bụ steeti House of Assembly. Ndị ọrụ nchekwa bụ nke gụnyere ndị uwe ojii agaala aka ka egbepe nwụrụ mmadụ 13 a na-achọ ịkpọba n'otu nzuzo na kansụl ime obodo Eleme nke steeti Rivers. Akụkọ a nụrụpụrụ na anwụchiri ndị a n'ụbọchị Sọnde ụnyaahụ n'otu ime ọhịa ọgwụ dị n'agbata ebe ama dịka Alode na One. Anya hụrụkọ bụ onye ndị nta akụkọ gbara ajụjụ ọnụ n'ụbọchị taa bụ Mọnde na Port Harcourt gara n'ihu kọwaa na ndị a chọrọ ịkpọba na ya bụ otu nzuzo ruchara 100 n'ọnụọgụ tupu ndị ọrụ nchekwa awakpo ha ma gaa aka ka egbe penwụrụ mmadụ 13 n'ime ha. Ka nke a na-ewu, onye otimkpu ndị uwe ojii steeti Rivers bụ ASP Blessing Agabe apụtalakwuo na nke a mere eme. Otu pati APC apụtala mee ka ọhaneze mara na ha agbatikwuo na ụbọchị ha jiri akwụkwọ tiketi otu pati ha ka ọ dịwazie n'ụbọchị Wenezdee bụ abalị 6 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ọ bụ onye ode akwụkwọ mgbasa ozi ya bụ otu pati APC n'ala anyị bụ Felix Moka bụ ya mere ka ọhaneze mara maka nke a site n'akwụkwọ ozi ọ gbara n'anwụ n'ụbọchị taa bụ Mọnde. Na ya bụ akwụkwọ ozi, Felix Moka kọwakwara na otu pati APC agbatikpuo na ụbọchị ha ji eme ndị niile zụtara akwụkwọ tiketi otu pati ahụ nnyocha malite n'ụbọchị Fraịde bụ abalị 8 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya ruo n'ụbọchị Tuzdee bụ abalị 12 nke otu ọnwa Mee a anyị nọ n'ime ya. Onye isi ala Bola Tinubu ahapụla isi obodo anyị bụ Abuja fega mba France. Ụgbọala onye isi ala hapụrụ ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị na Abuja n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde ma chewe ihu na ya bụ mba France ka ọ dị. Ụlọ ọrụ onye isi ala apụtala kwuo na onye isi ala ga-esi na ya bụ mba France fega akwa Nairobi nke mba Kenya ma fega akwa Kigali nke mba Rwanda. Ya bụ ụlọ ọrụ onye isi ala gara n'ihu kwuo na onye isi ala Tinubu ga-ebu ụzọ kwụsị na mba France tupu ya efega Nairobi nke mba Kenya maka otu ọgbakọ ọwụ akpọrọ Africa France Summit bụ nke ga-ehi odo malite n'abalị 11 nke ọnwa Mee ruo n'abalị 12 nke otu ọnwa Mee a anyị nọ n'ime ya. Otu onye dọkịnta ahụike n'ala anyị bụ Naịjirịa bi na mba Canada aha ya bụ Arinze Ọmụmelo agwala ọgụ egwu ama ama bụ Portable si ya jiri nnọọ nwayọ jee mee nnyocha ụbụrụ n'ụlọ ọgwụ dịka omee ejije skit bụ Kata Efe ji aka kụpụ ya mkpụrụ ọkpụrụ n'anya na ọkpọ ha kụrụ na ngwụcha izuụka gara aga na steeti Lagos. N'ihe onyonyo vidio n'ogbu a na-agazi ọdọ nzirịta ozi soshal midia ọnụ, ya bụ onye dọkịnta ahụike bụ Ọmụmelo gwara Portable na ọ dị mma iji ụtụtụ chụọ ewu ojii na ya ji ụlọ ọgwụ jee mara kene ụdịrị mmerụ ahụ Kata Efe nyere ya n'isi. Ya bụ onye dọkịnta ahụike a jikwa ohere ahụ rịọ ọhaneze na onwe ka ha si nweta ihe mmerụ ahụ n'isi na ha gbara gaa ụlọ ọgwụ jee mara kene ụdịrị mmerụ ahụ ha nwetara na ya bụ isi. Otu na-ahazi egwuregwu bọọlụ na mpaghara Afrịka bụ Confederation of African Football ma ọbụkwanụ CAF n'aha mkpirisi bekee apụtala mee ka ọhaneze mara ụbọchị ha ga-amalite akụmbọọlụ nke iko mba Afrịka bụ AFCON nke afọ 2027 na-abịa abịa bụ nke mba Kenya
Tanzania na mba Uganda ga-ejikọta aka wee hazie. N'akpụkpọ ozi ya bụ otu na-ahazi egwuregwu bọọlụ gbara n'anwụ, ha mere ka ọha na eze mara na akụmbọọlụ mbụ nke ya bụ amamaka iko mba Afrịka bụ AFCON ga-amalite n'ụbọchị Satọde bụ abalị 19 nke ọnwa Juun afọ 2027 na-abịa abịa, ebe akụmbọọlụ nke ikpeazụ nke ya bụ amamaka ga-abụ n'ụbọchị Satọde bụ abalị 17 nke ọnwa Julaị afọ 2027 na-abịa abịa. Ya bụ otu na-ahazi egwuregwu bọọlụ mere ka ọha na eze mara na ọ bụ mba 48 na mpaghara Afrịka ga-eso akụ bọọlụ ntozu oke maka ya bụ amamaka. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa, maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya, geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'otu Labour Party emeela ka ọha na eze mara ego ole ha ji ere akwụkwọ tiketi maka ndị ga-eji ọkọlọtọ ha azọ ọkwa onye isi ala na nke gọvanọ. Emekwara nke nọrọ n'otu pati APC agbatikpuo na ụbọchị ha ga-akwụsị ire akwụkwọ tiketi ha. Emekwara nke odo oge anya n'otu na-ahụ maka egwuregwu bọọlụ na mpaghara Afrịka bụ CAF apụtala mee ka ọha na eze mara ụbọchị ha ga-amalite akụmbọọlụ nke iko AFCON nke afọ 2027 ọ na-abịa abịa. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ imela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịale ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people. Please listen to these important public